currently na ka onye che bịa UK na ka ọ ga-esi bịa nwe UK ịghọtago ime otu o si dị na currently na ịma ụta UK so n'ofu nnukwu obodo enwere all over the world. But ndị be anyị na-eleta ya anya sometimes based on ihe a na-anọ na ntị nọrọ na Nigeria gị na-asị UK na ọ dịzi ka Lagos Ajegule. Ihe awa akụkọ ndị mgbu na-akọ n'azụ. Ị ga-eji know what power na back in the days bịa na-agwazi anyị na ọwụ Lagos Ajegule ka ọ based on ịnụrụ na ha nwa na-enye issue visa. So ọ dị ka ọ dị currently na akwa the new prime minister and the new conservative leader ya nwere onye Yoruba agbachigo everywhere currently based on new rules. So to you na-asị na ọ dị ka Lagos, a ga-ahụzi ya na ọ dịzi ka Lagos. That na mmadụ gbapụrụ ụzọ ya, for example, awụ n'obodo ya dịzi ka Lagos Ajegule, n'ime visa enye gị, ọ n'ime apply tourist enye gị, ọ ime apply school enye gị, enwekwa mgbe ọ yiri dị na ya akwa gị student visa, depending ihe current government megide that time. Because otu o si dị currently na this 2025 a ga na-edeny student visa. A ga-edeny student visa kwa ya bụ na this 2025 with ihe mege na England na. So ọ bụghị nọrọ ofu ebe gị na-asị ọ na-awọ Canada, ọ na-awọ Australia, ọ na-awọ US, nwa ebe ị na gị mege mistake. Ịmakwa mistake ị ga-eme mgbe ị nwere opportunity bịa UK bịa ya. Now as it stands now, the only thing we can deliver mmadụ na onye nọba anyị mmemme mmadụ advice wụ ịchọ ime travel si iche bịa UK, ị ga-enye onwe gị time kwado onwe gị ọfụma. Ọ dị ka December na enwere my cousins obere school here. So otu ha nwa ga-graduate December na 2 friends m chọrọ ịkpọta through their graduation. Ebidola na build the account ndị ahụ chọrọ ịbịa through graduation. So ihe awa another week ga-eji abịa nwe UK asị nwere friend na-aga school na UK. Oge ruo mgbe o ji graduate, before ya graduate that time o bidoro gawa school imewele plan. Ịma mistake anyị na-emewo, anyị chi ime plan, anyị tete in the morning, anyị sị achọrọ m ime travel. Ị ga-eme mistake because ị nwee dị plan, ị nwee background, ị nwee study of that country ịchọrọ ịga. So now these guys in school na graduation ha wụ December, ndị nka m chi kpọkọta tụrụ ha wee bịa via graduation ceremony. They build the account to Hana Bank for the past 1 year. Their personal bank account. I wore my own, their own. Because how gave them my school will get the home office will get the immigration. I get requested their account statement to show now how or gas sustain the hammer have here. Saying when I long protocol take a year and to build account to original one. And a lot that should be doing. How much our friends na azụ ahịa, how on their own aga mepe personal company account with their name, register, quotas. Now, on the account of onye ha nwoke nwere ike nweta ego ya etinye na akaụntụ ha na their company account, anọkọtakwa ya wepụtakwa ya, a na-enwe ihe a na-akpọ cash inflow and outflow. So ụta ha nwa ga-abịa December now, akaụntụ ha adịlarị arụziela ya ọfụma, wa akụrụ akụ, everything is original. So Hana busy here during December. Hama apply again because account to run millions. Why may apply Biaruze here? More na akwụkwọ na ekwasị mana na amenyezo ha akwụkwọ ga-eji na-arụ n'ọrụ azụ na. Ị na-arụzi ọrụ one wo echi bịa as student currently. Oge enu ego ihe ọkaga wee be gadịrị gị chi ijide ego. One wo iji ode ego problem ndị be na-enwe ijide ego but ichi metara afọ. Yes, ị kwesịrị imetara afọ. So short way ye nyere gị aka wụ ihe a na-agwa gị na awụ na arụchala akaụntụ akpọtazie gị iji akwụkwọ onye nọ n'obodo a na-arụ ọrụ for few months like 3 months. Mgbe ị na-arụ ọrụ 3 months aka ga-adị n'oge mmanụ. So apart from this one na another thing the buy na-eme gị awụ ime obodo a ha nwa na respect ndị caregivers well awụ mee care ana m anya forklift. So ị na-eme nọrọ na Nigeria na-achọ ọrụ caregiver. Ghana University ọwụla nọ na your state, may no IMSO, may no Polio, may no Lagos, Ghana that university. Ha megizi caregivers program this year.
6 months. Gị ga mee ya for 6 months. Na bye. Yes, na. Ị ga na bye, gị ga mee caregivers training na university. A certify ya gị ga hospital for internship 2 months. Ya wụ 8 months. Imecha internship, school enye gị original certificate na iwu a professional carer. On the account na iwu a professional carer, emewezi skill workers visa. Ote agbapeghalị again na agbachiri ya agbapehakwali again. But ị ga-anọ na Nigeria na-asị ịchọga skill worker visa, inwe skill, enwe certificate iji. Agent abịa na-atọrọ gị achị, ama enye gị work visa, ama enye gị work visa. Ele ebe oche enye gị the work visa. O nwere ọnụ desara gị, ị nwere skill. Ọ ihe ga-ajụ onwe gị. But on the account na ị ga-ada na, for example, ga mee this skill worker visa care workers program na a certify ya ala gị very sure. Onye asị that route is closed, it's not closed. Onye na-adị informed. Imechakwala ya, egbapeela ya na otu ndị mmadụ nọ ha na-anọ update. Enwechara update agbapere recently na for ndị care. Ịbanye na link, enye m gị link, gị ga file ya, ji aka gị process all the visa. Owo mmadụ ga process rụ gị ya. The whole secret nọ here now, ga mere onwe gị skill worker visa. Ma apply this scheme gwara gị na imechakwala ya 6 months. O ga-take go time. Problem ya wanyachi spend the time ahead of time. Spend those 6 months, 8 months mee this program, certify ya, nweta your certificate, ịpụtazi juzie meselo otu m si eme that visa apply. Ka ọ wụrụzi enye ezi m gị the link otu isi eme ya apply. My brother, achọpụtakwa m na UK nwee no enwekwe ndị nọ na comment section ọ bụkwa UK kava nọ. Mana bachekwe na ma nọ UK. Oya update, you know, oya update. Ida dey mmadụ, ịdịkwa updated, ịma ha na ịdịkwa updated. Okay, chika m shock oge na, enwe my guy pụrụ from my room here na. Ọ kpọgota nwanne ya nwaanyị this August na 29 through this visa agwaga gị na. I just walk out, gị hụ onye nke ka batara abata recently. So nọ here na, ọ ga-agwa gị this time. Matu yo aha yo ọjọọ sọpụọ na gị hụ onye nke batara abata na route okwu gị. Ịma abịa na project or news country nwere te eme ego. They need your money. Ịdịrịkwu visa fee na ka ha generate ego. A ga-eme news na block ọrịa, a ga-emepekwa ya, ọ ga-adịkwa open, but gakwa ama na ọ dị open. Ihe na-edozire ma ele route ishi emego apply, ele details ijikwe details. Okay, mgbe a nọ na-eti America gbachiri ụzọ against Nigerians. Ịma na-enwere ndị gaga America. Freshers gaga America mgbe agbachiri ụzọ anyị ka nọ bongo that time a na-etu agbachila America. My friends bachara US. Wow, na mmadụ nọ that place mara link eji abatago obodo gị iji abanye obodo. Ị na-eche mgbe ị ga-akụta 16,000 pounds iji akwụ ụgwọ school iji ego. Ịma many years ị ga-arụ ọrụ nrụta 16,000 pounds kwụọ 50% of 16,000 pounds as nwa school. Iji nu the money iji ya na ị ga-achọ ebe ga-adịrị gị cheaper. So ihe m gwara gị na ịchọ gị nọrọ na Nigeria na-eche mgbe agbapere entry ka ịbata UK or US free, ọ ga-work, go and do this skill worker visa m gwara gị na, like sorry, this care program. Ime ya for 6 months. Okay, gị sa agbachiri ụzọ, gị chere na agbapụ ụzọ, ị ga-aga mee the program. Agbapekwa n'ụzọ, ele certificate iji ma apply skill worker visa. Ị nwere ya na ịdịbe ready. Okay. So what again him go Ka kwali. Ị ga-anọ here na again say mo bịa gwa gị otu ị ga-esi abịa UK very easily. Ọ dị ka ndị nke m gacha trailer, truck, nchọ iji ka agawa Germany na ndị nke chigo Australia. Ọwụ n'ịtụ ọnụ. Nwa akwụchiri ụgwọ ha ga na-eme